Ela. Kedu bo? Aha. Kedu bo wo nwa bi to egwa nga nteli kedu bo? Biam. Ko na mu ko ni even se kan na na zo ete. Kedu bo? O bi so na gina digi na enwe okugbe ni. Nwa men. One kpezigo. Anya ekpezigo no. Nwa men. Nwoke a nnebo gị a nke na ọ na-adị abamba mgbe ọbụla ọ na-ege tough time Na mara m ibe mmele da man o. Mgbe ọbụla ọ na-enye m nsogbu na shop. Me ekpelu gị me ekpere gị dị mana ikpe Arụ ize yi. kpere gị ikpe chielu m nne mkpegbuo ya ka aka ịma n'ọsụ ego Credit. Ana m elero credit more light. Ama m na iwe ka iji aka akpọ ọlụ m. Ị na-akọlọrọ. Ela. Kedu ibe ọ more light? Ya no. Ya. Na ya m nsogbu o. Ngọchiri m nne ọgwụ ikpe mbe Johnson dị mkpegbuo ka mbanye gị ego etinye na anụ Na-etieli nri. Ọkwa ma na iji m ụgwọ. Nke nna anyị nye ya mbọsị ịkwụrọ m ụgwọ ya. Ma akwụkwọ dị Ihe akwụkwọ dị ya. M etieli na m etieli ya anụ. Ị mala ego na iji m kwụọ m ụgwọ m. mma egio Ọrụ ka isi akọ mgbe ọbụla. Ibe nke ị nọ, ebe a bụ ihe mma nọ. Ma na ibe akwa shop mmadụ, ọ chọkwa m onye ga-apụtasị. ebe a jụrụ oyi ebe a eji m oyi na ebe a jụrụ oyi nye m plata nke jụrụ oyi Thank you. Egwu anara atọlọ ya dala ụbịam ụtọcha. Egwu anara atọlọ ya dala ụbịam ụtọcha cha. Oo. Egwu anara atọlọ ya dala ụbịam ụtọcha cha. Olololo. Ganne, ngwa ka m na-agwa. Biko ịchọ igwu egwu mara ụdị egwu ya na-agwa na public. Ụdị egwu a kwesịrị ọbụla ụdị egwu kwesịrị na-agụ. Ọmụ a ka ị na-agwa? Ngwa ka m na-agwa. Akpọ nga afa. Ịkpọrọ m afọ mara ụdị egwu ya na-agụ na public. Ọ bụrụ ịchọ ịtọ Chineke itoo Chineke igwu egwu ụka. Ọ bụrụ arụm chọrọ ka m kpọọ ntụ ịgụọ. Ihe ị na-agụ egwu alụlụ anị. Ọ ga-akpọrọ nga afa wee na-agụ egwu na-agụ ebe. Agwazi oge ihe ngwa gị. Akpọrọ nga afa. Ịkarọ m jide ego. Ngwagụ ụdị dikiri nwe. Ọ bụ na ịma ihe nwere enwe digrii na-abụ ị na-abụ ụbọchị aka ntụta ya ka enye m ya. Ngwa gị ihe nwere enwe apụta na efu m ọna. Ịgbatago ịkarọ m jide ego ị na-ebe ị na-agụ na egwu na-atọ ya dala ụbịam ụtọ onye ụbịam mba rụọ m aka na ahụ ịchịgụ m ịgụ m okwu ndị na-ekwere olili lie mgbe ọ bụla ya atakasị egwu adata n'ụlọ egwu ị na-agụ. Poor people and anger issue 5 and 6. Akpọ gị afọ n'egwu na-agụ kịta. Ela ị na-akpali m ebe a. Zuo ike biko. Ela ị na-akpali m ebe a. Anọ m ebe a na-eri nri dis gị ọ na-atụrụ m okwu ntụị. Ọmụ aka ọ na-agwa ọmụ aka onye a na-agwa aka m onye jide ego ka m ke jide ego ke m na-agụlụ m ụdị egwu a onye a dị alụlụ anị kedu ị na-atakasịla onwe gị ịdị alụlụ anị ịdị alụlụ anị na-egwu data ega na ụbịam ụtọ onye abịazi n'ebe a mụnwa bụ ezigbo kọstọma mbụ abụ m ezigbo kọstọma na ọ bụrụ maka gị nwa egwu data ị ka njide ego ime ego na nji do you know me very well? No, do you know me? I'm saying because I didn't like you know whichever. Obla ngwa ka no de egwu alụ a na-agụ. Egwu adata dalu be nwụtọ. Eyi ngobia mo. Ma eyi ngobia mo. Ngwa me odi mo na ana abia ebe a. Eyi ngobia mo. No de gwa na-agụ.
egwe adata ndalụ bịa m ụtọ mụ na onye ka jide ego mụ na adị mara ka ihe lụrụ anị Adam ọbịa mụ ọ na-agụ egwu alụrụ anị nwere isi too Chineke chaa egwu atọ ndalụ bịa m ụtọ mụ ọbịa mụ